ada egbu m mgbe ụfọdụ. Biko ụmụ nọ ka ị chọ ka anyị mụọ. Gwa m gwa m gwa m gwa m nke ị chọrọ. Obinna ịbịakwa a na-ekwugodo okwu dị mkpa ka na-akọ akụkọ. Ana m ekwunu nke dị m mkpa. Ụdị ịfụnanya m nwere ebe ị na-adụrụ adụrụ maka na achọ ka anyị mụọ ili ọlụ nkwoye ekoye ụdị ama m chọcha ka abụọlụ m ụmụazị. Mana anyway ka na-afụgodo nke a na-ekwu okwu na ibe na-agbalị m isi nke ịnọgodo ukwu ya arụghụ na ada adụ m mmụọ ọfụma ọfụma. Ọkwa Nkiru Nkiru gị na onye onye a na-enweghị ihe ọ na-eme n'obodo ka gị na na-agbakọ ọ na na-egbu ahụ na-agagharị ịchọkọ atọ gị ime mgbe nnukwu onwe gị chọkọ atọ gị ime Nkiru gbawakwa agwọ n'ebe ahụ Nkiru Nkiru biko na manụrụ m ebere manụrụ nne gị ebere biko Nkiru ka ihe ikwu ebe Nkiru ịkakwu ebe ịkakwu chelụ. Ya gawa ọ gacha ọbakwute m n'ime ụlọ ọ na-agagharị mgbe ọ gagharịchara ọbakwute m n'ime ụlọ. Ebe kedu ebe isi? Ebe ka mama gị ị gagharịchago ọkwa ịtụrụ ihe nke m na ọkwa ịchọrọ iwebata n'ihe ihe n'ime ụlọ ka ndị iro m niile chọọ m ọchị ọkwa ya ka ị chọrọ ndị iro ọkwa na-agwa gị mgbe ọbụla ka ha anaghị agwa gị mgbe ọbụla otu gịnị ka ị otu a kedu otu a gị nke a kedu otu a ma gwa m ihe otu na-agwa m ya ka kpọpụta gị. Maka otu o si enu m enu n'obi na enweghị ihe nna m mmiri n'ụwa ịchọ m ga-egburu gị efi m ga-egburu gị ọkụkọ ịchọgodo mmadụ mgbuo mba aka egbu na nna m ọ dị m n'obi obi m onye nke m ịma na mfụ gị n'anya n'obi m niile afụ gị n'anya eziokwu afụ ka gị n'anya o ịfụ m n'anya ịfụ m n'anya mgbe niile ịfụ m n'anya ma nsị gị m nke ọzọ ide ekwe kedu ụdị ịfụnanya bụ nke a? Chukwudị Chukwudị mgbe ọbụla ihe a ihe a ihe a ọgwụ isi na ị ga-anụ m ịnụ ọnụ m ọgwụ inwelu m ịnụ ọnụ m inwelu m ị kwesịrị ịma na ọbara dị m n'arụ ọ nwoke ka m bụ ị ga-enye m ihe anụ mgbe niile na-arịgo na-arịda na-arịgo na-arịda wee ebe m na-etinye ihe a ọ dị m n'obi nwee m ndidi nwee m ndidi mgbe anyị nụrụ di na nwunye ọ bụgodo na ebi ebi ka m ga-eche ebi ma ya bụ na m nwetara nke a unu bịara na be m na efifie a ọ dịkwa na mma ọ dị nnọọ na mma mmadụ anwụọ ọ ihe ọma ka eji wee bịa nsogbu adịghị. Biko m ajụọ na na asị na onye ajụ adịghị ụzọ ọ gịnị mere unu jikwana wee bịa? Ee, o nwere ọkụkọ ọcha anyị fụrụ n'ụzọ ọkụkọ mara mma wee machịcha na-acha anyị wee jụọ ese kedu onye nwe ewe na-asị anyị na ọkwa nna be ọkwa ya ka m ji wee bịaba ọkụkọ ọcha ahụ ọ ya amasịkwa na anyị ma nwunye anyị ọkụkọ a ka anyị nwụrụ na jee zụrụ ya nyebie nne netebie anya o netebekwa na anyị nwa ọkwa ya bụ ya ji wee bịaba. Ihe kwuru dị mma, uche onye adịghị njọ, ihe kwuru dị mma. Nnọọ nnọọ. Biko kedu otu n'ime unu abụọ bụ onye bịara ịnụ nwa nwaanyị ahụ? Nwa nwoke. Ikenna. Ikenna ọ gị nwa? Ndo nwa. Nnọọ. Anyị gbakwa aka wee bi ije a. Anyị si nnọọ ka anyị wetara gị. Nkwụ elu kara aka. Ihe mere dị mma. Ihe mere dị mma. Maazị Ude, ihe mere dị mma. Ọ ga-adabara gị. Ndewo. Nnọọ. Biko Ikenna, ọkwa sị na onye ajụ adịghị efu ụzọ. Ọ gịnị ka iji wee mere aka ọrụ ugbu a? Nna ugbu a m na-azụ ihe eji arụzi ụgbọala, m na-ebubata ya na-ere. Enwekwa ebe ọzọ a na-ere m osikapa na-ebu ya n'akpa. Ike nke Chukwu osebụrụ ụwa ka na-esinye ya ife anyị ji eri. Dịkwa mma. Unu na-abọ nọ mma, ọkwa ya bụ inu ị na-atụ ihe a. Unu nọ mma. Ọ ihe a ka a na-achọ. Ee, Ikenna, ndị be anyị na-asịkwa na onye ajụjụ adịghị efu ụzọ. Biko, gị na ada m nwaanyị ọkpakpara tutu unu abịara ije unu bịara ugbu a? Ee, nna anyị, ife mere na ya bụ ihe eziokwu na mụ na ya akpabeghị, mana ya bụ ije ọkwa na ije ịhụnanya. Ee, nwa gị nwaanyị a ọ na-arọ m obi mmiri. Ife m chọrọ abụrọ ife mpịampịa ụmụaka na-emegharị n'obodo a. Ọnụnụ ka m bịara enu ya nna anyị, ya ka m na-eche asị ee ka anyị mee ya nke ezigbo, ka mụ na nna m jere bịa ka ma nọọ nke ezigbo ka anyị bịa. Anyị akpabe mana ịtụ aka ọ dị mma. Ị ma na ọ bụrụ ọmụnwa ka unu bịara ka ị bịara ịnụ ọnwa nwaanyị. Aga m akpọ n'nwa nwaanyị ka ọ bịanụ ka anyị mara ihe bụ uche. Ee, obi m bịakene na onye a na-akpọ nwekwa na ihe ọ na-eme. Bịakene na nwere ndị bịara na be anyị. Ha sị na ihe gbasara ada anyị nwaanyị na ọ masịrị ha, na ha chọrọ ka anyị nuwere ha nwa ọkụkọ ahụ ka ha bịa na-edewe ya anya. Mekwa mmanya ha butere. Jere kene ozugbo ozugbo ka ijekwa ada nwaanyị ka a mara ihe a na-eme. Adanne, o yiri nne ya. Adam, anyị otu anya nji ahụ ụzọ. Ikenna na papa ha sị na omume ya amasị ka ha nke ọma, na ha chọrọ ka ha kpọrọ gị nawa gị na Ikenna nọwa di na nwunye. Ọkwa na ihe abịa nekwa mmanya ha bụ. Nna m, anụkwa m ihe ifu, ihe niile ifu anụ m ya, kama na mmanụ ya. Ese gịnị? M na-eche Chukwudi enyi m nwoke, o si na ọ ya anụ. Obi m ị na-anụkwa ihe nna? N'i na-eche Chukwudi enyi gị nwoke na ọ ga-abịa nụ gị. Obi m ọ kwefuru na ihe a dịkwa ka onye na-echiri ụkwa dị n'elu akụ. Egote ọmarịcha nwoke bịara ịnụ gị. Chukwudi ị na-eche ọ gwara gị okwu ọnụnụ? Ọkụkọ agbasara okpesi. Jere ozugbo ozugbo. Unu ewe n'iwe. M ga-abụ ya okwu. Biko unu ewe. Jee maka ịdị na-ese. Jee kwuo okwu ka amaka na-akpa nkata. Ee, biko unu afụgonu ka ya bụ esi. Ọkwa ịma na njụburu gị n'izizi. Sị gị gị na ada nwaanyị unu kpakwara akpa, maka asị na-akpa akpa arahụ n'ute. Ọkwa ya ifugo na kpokpoto agbago n'ihu efi ugbu a. Kedụzi ihe a ga-eme? Maka agwabụ m gị na ọ hụkwa m nwa ka ị bịara ịnọ n'ọkwa ada m nwaanyị. Unu ga-abịa n'nawa, unu ga-abịa n'nawa maka nwata bịara iku nwa, nwa ọ bịara iku nwa ya, nwa ha nawa. Achọrọ m ka ịkpọ ada gị nwaanyị a, biko ka ihe ọrụ m ya ka o kwe ọ ada gị ka ọ bụ ịma ihe ị ga-eme ga-agwụ ya okwete. Biko achọkwana ka mụ na gị a bee n'ụzọ, achọ m ka mụ na gị atọ ogologo. Biko ana m ayọ gị ayọ, o ama m ihe ị ga-eme. Anụwo m ihe kwuru, ikwuru okwu ka okenye. Ee, nna anyị, ebe na-esi anya nwa gị si n'onye na-anọrọ ọ ga-eche ife m ga-ekwu maka ya, ife m ga-ekwu karịa da ụmụazị ka ọ bụ nche nwaanyị adọkwa na-eto anyị na-eche ọ dị mma, ọ dị mma. Nwere ife m ga-ekwu na ọ bụrụ ọ tụgharịkwa obi ya, ọ dị mma. Mana ike nke Chineke anyị ka na-enwetakwa ife anyị ji eri, mana ife anyị ga-eri, ife ọ ga-eri ọ bụ ya bụ nsogbu. Unu ga-abịa n'naba ugbu a. M na-enegara n'anya na unu ga-eburu na mmanya unu butere wee na maka nwatakịrị bịara iku nwa, nwa ọ bịara iku nwa, nwatakịrị ahụ anawanụ. Afụgodu nke mmanya, hafụ mmanya na mmanya bụ nke gị, ọgụ nwe mmanya gị nwa ka anyị butere mmanya. Anyị a ga-evuzi mmanya bịa vukwere naba? Ihe na-ekwu na anyị ga-aṅụ vurunu mmanya, okwu dị mma, nze ga-ata ọjị, ọdọkwanụ mma, nze ga-ata ọjị, mmanya bụ nke gị, vuru mmanya. Ekene unu ga-abịa na mgbe ka ọ dịrị unu na mma, ọ jeenụ nke ọma, ọ jeenụ nke ọma, ọ dị mma. Ụmụaka Chukwudi enyi m nwoke wee kwụsịa m n'anya mfe ihe ọ zụtalụ na-ama nwede ọnụ ụlọ. Ee, mgbe ọbụla Chukwudi, mgbe ọbụla Chukwudi. Ị chọrọ ịkọwara m na Chukwudi hụrụ m? Anya ụfụ bụ ihe ga-egbu gị. Ọ ịfụrụ anya ụfụ, ọ ga-egbu gị. Nne, ife ihe mere ụnyaahụ. Gịnị mere? Ikenna na nna ya wee bịa be anyị na ọchị ịnụ m. Mana ajụ m ajụ. Gịnị? Ikenna bịara ịnụ gị, i wee jụ. Maka gịnịzi? Makwa ife ị na-akọ. Ikenna. Nne, ajụrụ m ajụ. Ka ọ na ịma ihe bụ na mmadụ jụrụ ajụ. Ajụrụ m ajụ. Achọrọ m. Chelo, chelo, chelo. Ọ Ikenna ụmụ nwaanyị niile juru n'obodo anyị na-achọ ịnụ, bi n'obodo ọkụ na-enwu n'elu, nwere ego ka iji maka Chukwudi wee jụ ya. Hei, ị marakwa ife ị na-akọ gị. Na mụ na gị bụ enyi abụkwa na ị ga-abịa nnọọ bụ enyi m nwoke afọ otu ọbụla otu efu. Anwụkwana ya anwụ. Chukwudi bụ onye ime obodo. Na nke a biko, ka anyị gasịa n'ike na mmiri a na-achọ izo. Chibo! Chibo! Hey! Chibo! Chim! Onye, onye? Chibo! Oge, ka ị na-eti m? Oge, oge mere? Onwe na Hey! Chim! Ị mara m aka abụ nwunye mmadụ? N'ike abụghị nwunye mmadụ. Kedu ihe okwu a pụtakwanụ? Ikenna na nna ya bịa be anyị na ha bịa ịkụ aka n'isi m na ọchị ịnụ m. Ikenna na nna ya? Hey! Ọ gịnị na-eme n'obodo a? Ọ maka enwere ike agụ nwazi ka ọ maka ogbe? Ọ maka na mbụzi ogbe? Kedu ihe onye bụ Ikenna ebe ime na nwunye m? Onye ka ọ bụ? Nke bụ mmadụ! Chelu, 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 chelu. Ike ama n'ihe m ga-eme na ọ bụrụ na m emela ihe mme m gaa n'ebe a. Ee, ajụ m ajụ. Ị jụrụ ajụ? Egbuchekwe m mmadụ, egbuchekwe m mmadụ. Egbuchekwe m mmadụ maka gị. Ịma na afọ gị n'anya, onweghị m ama mmefọrọ. Akọrọ m ụdị akụkọ anyị na-akọ. A gasasị na-eme isi na nsị na m ga-abụ onye ala maka gị abụọ na isi m ezughị oke. Ka nke bụ mgbe niile ị ga-ekwe akpa gị oge niile ịkpachie. Ọ bụrụ na ị mara efu m n'anya, kpaghee kpagheere mmadụ ka ị bụ, kpagheere m ihe a ka nri ezuo ike. Oge gị na-akọ m ihe a sị. Chukwudị, ọ bụrụ na m aka abụghị nwunye mmadụ, ọ maka na mgbalụ nkịtị bịa ebe a mụ na gị na-akọ ihe a, ọ bụ ibidogokwa ibidogokwa ihe a na-ese mụ na go ozugokwa. Ka m gwa gị eziokwu, ị bụrụ nwunye mmadụ, egbuo m gị, gbuo di gị ahụ, gbuo onwe m, gaa n'ala mmụọ, gbuo onye ọbụla, gbuo onye ọbụla nọ n'ụwa. Ka ị na-akọ m nne asị nne gee m ntị asị gị kpaghee ikwu n'anya kpabeere m kpabeere m ka m zuo ike ụwa kpabeere m ofu ugboro. Hapụ m aka. Nna onye aka ihu gị ji wee dị otu amụkwana m Chukwudị mana ịgwa gị nke bụ eziokwu Chukwudị anyị ahapụ nwunye Chukwudị Chukwudị fụ gị n'anya ya ọ ka ya na cheta azụ hapụ ife a na-asị m na Chukwudị ama nhapụ nwunye maka Chukwudị si wee hapụ m Chukwudị menwekwala ya ọ dịkwa ka ọchị ịhapụ m. Mana gịnị butekwara nsogbu ihe oge ji wee dịchaa ka akamụ gbara ụka gịnị butere nsogbu? Onwekwe ihe ọzọ, onwekwe nnọọ ihe ọzọ na ọ bụrụ na ọ na-ayọ nka mụ na ya nwee mmekọ nsị ya mba ọgwa ọgwa sọsị ya o ya sọ ya ee sọsị ya chelụkwa ka njọ gị o mmekọ ka ị kpọrọ sọ ya abụghị ya ụdị ọkwa mma o ụdị ọkwa mma mana afịkọzi na ihu gị otu a ka agadi nwaanyị o mma agwụ ya okwu mma agwụ ya okwu mma agwụ ya okwu o nna esi na ya agwụ ya okwu mma agwụ ya okwu ọkwa nọ egwu ya ọnụ ịgwakwu ya o ọ bụghị ijebe nke kịta kịta ijegwu ya ka o wee nụ gbasapụ n'iru gị na gbasapụ n'iru gị ya ka ihe ịfụnanya na-emecha gị nnọọ. Ọ gịwa? Ka anyị bịara udo ọrụkwa. Nsogbu adịghị, asị ka m bịa fụ gị. Ihe m ji wee bịa fụ gị maka nwamma. Ịma na nwamma na-aghọrị gị aghọrị. Nwamma fụrụkwa gị n'anya o. Ọ na-aghọrịkwa gị. Hei! Ewo! Okokobi na oko. Agụ bụ otere kokobi. Gịnị ka? Akwụghị mara m abụghị onye ụmụ sịrịsịrịsị a na-amasị. Ọ bụ na enwere ihe nwere isi ji bịa ebe a ekwe m ka mba ụlọ ka ejere bịa na akọ akọ iri maka ihe ma mgbe mụ na nwa mma bido dụwa na mma adị mma mma anyị dị ka site mgbe e kere ụwa ya na-abịa bịa ya aja na ihe oriri ya achọghị m dị ukwu. Hapụ ihe a ka m gwa gị eziokwu nwa mma fụrụ gị n'anya ọ na-aghọrị gị aghọrị o jụsiri ike o si na onye enyi nata gị ya ahụ ị na-ayụ ya na ịbụrọ mmadụ na ị chọrọ ịbụrọ mmadụ na ịbụrụ ezigbo mmadụ mana ịma na ahụ maka na ahụ gị n'anya ndị bụ ezigbo mmadụ ihe ahụ dị ajọ gị njọ nchọ inye gị kịta kịta. Ị na-ekwu na ọ na-agwa unu na nna ya nke ọzọ hapụ inweta ihe ọ na-ekwu maka gị inweta ihe ọ na-ekwu maka gị ị ga-atọpụzili ọnụ n'afọ gị n'anya ya ka m ji wee bịa ka nye gị ihe niile ị chọọ m ga-enye gị kịta kịta ahụ. Ị na-ekwu na ị ga-enye m nke a nke ọzọ a m ga-enye gị arụ ịmara ahụ gị n'anya. Ị ga-enye m abụmọya ala ya bụ ọnụ abaka. O kwere nghọta na ịfụrụ Chukwudị n'anya. Ị gwara m na Chukwudị na ihe Chukwudị chọrọ bụ ka gị na nwee mmekọ, ka gị na wee dị na mma, ọkwa ya? Nsịkwa m ka m gwa gị, ọ ya akakwa mma na gị na Chukwudị nwere mmekọ, gị na ya nwee mmekọ n'udo dị. Nsịkwa m ka m gwa gị. Agwakwala m obi okwu mbọsị ọzọ, biko. Taa bụkwa ala izizi n'ikpeazụ ihe agwa m ihe dị otu a, biko ekwuzina na ntị m. Nwa mma ma kịta tupu na-eme anụ di na nwunye ma ịnyelia mgbe unu nụcha di na nwunye ka bụkwa ofe ife a ụkwa nweta na Chukwudị chọrọ ịnụ ga anụ nke Chukwudị ka ebe ịfụkwa Chukwudị n'anya ka ihe agbazi aka tiere ọkụkọ akị na ọkakwa mma na ije na-ekwu ya Chukwudị n'oge o kwame nji ekwuli ya. Ogechi, biko mmala emenwu ya na ihe na-agwa kịta mmala emenwu ya o gwa sịlụ m nkwụ ebe a nkwụ n'ụkwụ nsonyelụ gị nkụ ọ nwekwa na be nkịta Ya mgbulu Gezi mgbulu mma ro makazi. Ka m batara onye na-atụ ala nwaanyị na-atụ ala mana ụmụ na mma anyị kọgidezi akụkọ m lufu. Eweta m la fọzụ mma afọkwu m uju kedi. Nne gara na nke mma nnukwu ejiri arụ. Ọ bụ eziokwu ọ bụkwa m nkwa nlufu ka nlufu. Mana kezi ya na uju oh onye amụ ya akpakwa ọgbọ m na ya aga mana lufu na m and na okay nsogbu anọrọ ya gịnị ọkwa n'imeli n'ụtụtụ a nri dị n'ime m eziokwu arụ amaka gị arụ amaka gị eziokwu South akpataghị ego nwanne m akpataghị ego agbọzi ego m na ego agbọzi ego m na-egosi na arụ gị ibe niile nke ekwentị gị cheke ebuka ego ibu ụmụ ihe ndị a ntị nwanọ ya ngọpụtara n'ụmụ ofunu ụmụ ya ga-ebu hai mụtala uju na mgbede anyasị. Na-eje na nke ife dị ka njefe ya. Ka ndị gị mmanya ka m gbaa gị mmanya. Na-abata. Ebu m ego. Ọkwa na nke m ka ị na-abịa ya bịa ka anyị nọ ka anyị kpaa n'obere nkata. Ịma na ọ teena. Ngwanụ. Nwanne m. Abatago m. Ebu m ego. Abatago m nwanne. Ị na-atọ ịsara m ka gị. Atọ m n'ike. Ana m ọfụma. South Edigbo ka nwoke si adị. South ka efe iji bata. Obi akụ na gị. Leenụ m anya. Ị na-eme anya ifu na-ezu m ka nwoke si ezu. Mma emeghị mgbelu nwayọ mana kọọlụ m ka ife na-eme n'obodo a kedu kedu kedu. South nwere ife na-eme n'obodo a. Anyị na-agba nnọọ mbọ nwaanyị ka anyị ma anyị ga-aba uru. Mgbe ọbụla onwere anụ ma anyị ga-adị ka isi adị. Nwoke m ị na-enye onwe gị nsogbu rinne a sị gị na ife niile ezu oke eji m ego leenụ ma ifu ibe a nle ofu ibe a alụlụ m gị ofu mansion. Nwoke m gbelu nwayọ. Ana m ọfụma. Kedu maka ụmụ nwa ụmụ pinọpinọ ụmụ asa nyere iwe amụrụ ụmụ asa megide gị afọ ọnụ gị a ozuzizi oke. Na South ka akụkọ bara uru a na-akọ ike na-akpa anyị na-akọ akụkọ ke na-akọ akọ wuli isi ebe a ka ife ọ dị. Ọ mmecha ka ha ji hazielu m asa atụrụ m asa n'enu m anya asa nye dozi m anya mana ama eli ụmụ asa ndị obodo ọkụ na-enwe n'elu nke ikpeazụ. Bụrụ ezigbo mmanya akwụsị na ụmụ asa nọ n'obodo a. Eji m ife niile mma eme gị ka nnukwu ọ bụ maka ego mma eme gị ife niile. Eji m ya nọdụ naanị ka ife ọhala na-apụzi ka ọ gịnị onye mmadụ ama mfụ biko ịnya anọdịgodo anị ka anyị akọ bara uru na Ọmarịcha m na-enye gị bụ sọ mma ịtọgbugo m na-ajụ ajụ maka na oge gị aka nọ n'okpuru ukwu osisi a na-eche ofu mmụọ sị m chewere ị ga-abịa ugbu a ị bịagoro ihe ga-emewezi. Ị ga-ejikwa iwekwa ya obere obere. Ị ga-enyere m ka e wee wee n'obere obere obe nke ihe ụtọ. Biko nyekwa ụmụ ofu ọzọ. Enigwe enigwe ụtọ akụ enigwe doo. Ọ dị m ka ya nọzi na m ga-enyekwa gị ọzọ obere. Ihe nna anụ bụ eziokwu. Onye a bụ onye onye a bụ mụnwa amakwa m onye afụtụbeghị m izizi. Nne biko enwere iwe ịbụ onye obodo a? Ọ na-akpọkwa m afa nne m onye mbụ amaghị onye. Amara m onye afụtụbeghị m. Ọmụọkọ mmadụ mmadụ a na-agagharị na-akpọ ndị mmadụ afọ. Onye nkịtị afụtụbeghị m onye ime onye nwere ibe ihe ị na-ewe. Nne maka ife na-ebelu. Nwoke mewa m obi. Hey! Alụ eme. Kedu imezi? Ọnwa ya mere ya. Hey! Alụ. Eh? Hey! Akwa ifu gị ife m na-ekwu. Ụmụazị juru n'obodo a na-eluru oge ime ife apụta na-enwesị ewere ọmalịcha nwa asa asasara arụ a na-emenwesị obi. Hei, Nneọma, ebezina o. Anyị afọ ọzọ enugo ka ebe ibi. Ibezina o. Ị ma na obi tara gị mmiri i wee chọchaa nnọọ onye ị ga-anala enyi ya nwoke ọ bụla nwa mma nwa mma ezigbo enyi anyị nwaanyị ọ dị ọkwa mma o agwa gị ajọgburu onwe ya. Ka m gwa ya kedu ife ị na-ekwuzi ụta ọ na m na-ewuziri nwa mma anya ọkụ ọ na ịmarụ na nwa mma ejiri ihe o nwere wee kpọrọ ife n'ezienụ ọkwa ananị ana ọ kwagokwu ya o mana ị ma na nwa mma fụrụ Chukwudị n'anya mana ịma ọkwa ya ịma afụfụ nwa mma na-ata maka Chukwudị ịma ife ọ tụnyego na nwa mma dị a na-akpọ Chukwudị ịchọcha onye ya na ọ bụrụ Chukwu ọ dịrọ mma o na ụmụ nwoke niile na-agagharị n'obodo ọ dịrọkwa mma sịkwa m ka m gwa gị ahụ ihe a bụ nsogbu gị ihe a bụ nsogbu gị nsogbu ka ọ bụrụgo nsogbu nkịta kedu ka ọ ya adị gị na a na-alụ gị enyi gị nwoke kedu ka ọ ya adị alụkpọkwara m anya nwa mma mara ana ana ịma na oche bụ oche onye amara ana ana onye ma ana ya anara ya oche ọ dọ na ana biko bịa ka anyị jee ebe anyị na-eje onye amara ana ana emeri ya oche nọrọ ana na ihe marazi ife ahụ Chukwudị chọọ nke ịgwa m ihe m mee gị iji wee mee m odi ya Chukwudị Chukwudị n'ihe niile m mee ka m wee fụ na onye mụ na gị na-aga n'iru Chukwudị wee nwee obi wee mee m odi ya Chukwudị Chukwudị ka ihe mee gị ọ maka na m mechazi m kwuo iwe dị n'alụ Chukwudị Chukwudị maka na ịfụkọ ọtọ m aka iji wee nwee obi wee mee m ihe a Chukwudị Chukwudị ka ihe mee gị Chukwudị Ikwuchego asị gị ikwuchego gee ntị ka m gwa gị mgbe mụ na nna m na-akpa nkata o wuru idu inu ọnọdụ atụrụ na m sị na ka eji ọkụ agbara isi egbe ọsọ otu aka ka eji bụ isi egbe agbara ọkụ ọsọ kedu ihe okwu apụta ya na ị ga-akwado si ebe a pụwa akwa ime enyi m nwaanyị onye mụ na ede na mma onye mụ na na-esi iwe ọ bata ebe a weta gị n'ebe a ka ekwo ọkpọkwa otu ahụ ego ka ị ga-adị wee na ị ga-adị ka evu dike ndị akpa ugo mmiri ma ya mere eluigwe a daa anyị n'isi daa oke aka ọkụkọ ma n'isi ebe a wee lawa akwa na ndị na-ekwute n'ogo gaa na Chukwudị ọmụ ka ị na-agwa ihe Chukwudị mụ nwa ka ị na-agwa aka m ekike na na-agwa m ihe Chukwudị enweghị ihe ọzọ ị pụrụ abụ ude n'obo si gị pụọ na enwere ọzọ mere na anyị ịda anụzi Igbo ude n'obo ụna Nneọma, daalụ ọmalịcha nwa. Kedu ka ị dị? Gị nwere ụbọchị ị na-efu, ị na-ebe ọlị ụbọchị ya ife anyị kwa. Ịma na ihe maka nwa uche mana kemgbe ya masịrị m onwe m. Mana ị mara kemgbe a abụrụ afọrọ m chacha. Ndị dị n'ụlọ si n'afọ m tata. Afọ m bụ South. Ibi m obodo ọkụ na-enwu n'elu agbatago m ego. Mgbe si ka m chọrọ nwaanyị mma. Afọ m bụ Nwamma. Enyi m nwaanyị Ogechi. Nne daalụ o. Mma ndị mma na-enwekarị ndị na ndị onye na-ama mma. Ka ebe isikwa na aka. Enwere ebe anyị chi ịga. Ọ ga-adị mgbe ọzọ mgbe ọzọ ka anyị fụ. Ọ dị anyị ọsọ. Ife ahụ gwara utebele ihe uche. Ịnụgo? Ifedi Mekoyo abụfu nwa mma abụlụgo nke m. Taa! Taa! Amụrụ n'anya ekwe. Egodo South batalụ mbọsị a. Onye ka ị na-ebugalụ? Ọkwa ịfụ nwa mma? Ife ọ bụrụ nwa mma? M na-etinye ndụ m ife ndụ m na-etinye ndụ m na nwa mma. O nwere ihe ga-eme ka taa n'obodo a ka nwa mma soro nwoke ọzọ pụọ. Itipịa kwa. Taa! N'ezie na South onye ka ị na-ebugalụ? Gee ntị. Ife meburu na amarọzi na ọmụ ka m gwa unu. South unu ma ụnyaa abụrọzi South a. South agbanwego. South aga n'obodo ọkụ na-enwe n'elu kpata ego. Onye marụziri ihe Chukwudi mere. Mekoyo so wee kwuo. Chukwudi mewalụ nwa mma o mere ebe asịsị akọ na mmadụ. Mekus Meko Ifedi onye nke m. Ka anyị bịa nwere nwanyị. Agwụfụ nwa mma. Nwa mma nke m. Ha ma etu ya ka ọ bụrụ asị. Mma egosi unu na South si n'obodo esi m obodo ọkụ na-egbu n'elu apụ mmanya agbatakwara m ego oge nwere nwaanyị ọ bụrụ maka anyị na-ekwu nnanakwa South mbọsị ahụ ka ọ ga-aga aga aga otu bọtụlụ. South kpatara ego nwere nwayọ udo dị. Madam chelu ka anyị bịa nwere nwayọ nwere nwayọ nwere nwayọ chelu ka anyị bịa. Nneọma ọmalịcha nwa ọmụmụ asarụ nne South Nneọma ezi ya n'ebe a ka ị bịaba anyị akwasịsị ele ụbọchị a fụsị afọziri nri esiro ka ị malụ ka m si aga nwee jụkwa nọọsụ jigide nọọsụ olileanya aka nwee chọpụta ebe ibi ịma nke kasị nke egotara m gị n'anya. Achọrọ m dịka ewu n'iwu achọrọ m ya. Iwe ga-adị n'ọkụ. Mba Nneọma ikwu n'otu a Ịma ife ngolo n'ime ebe a. Ife ile ya anya na ọ dị n'obele akpa. Si ego. Nkabalụ ya ego one nji wee golo ife ndị a. Ịmadibe enu. Onye m fụrụ n'anya ka m ma egolo nwere ife a. Nene ejide. Ma gee ntị. Ịgbanika South o deme ịgbanika mana ihe mee mbụ na nne m nọkwa n'ugbo ọpụta ebe obi ya kwa adị mma na ọfụ na mụ na nwoke o ka anyị gawa. Abụrụ m so nwoke. Nne m ga-apụtakwa biko nne m ga-apụta. Ọ dị gị ka ị gaa na-asị m enyi m nwoke na-alụ udo o nwere ihe ga-eme n'ọkụ ya. Ya kwachakwa ọ ịhụnanya m ka a na-ekwu ka o nwere onye ọzọ a na-ekwu ebe a. Onye bụ ịhụnanya gị? Ịma na Chukwudị nke m bụ ịhụnanya gị. Ịma na ịma Chukwudị nke m ka ị na-akpọ ịhụnanya. Chukwudị nke m bụ ịhụnanya. Ogechi, ifu Gịnịka ịma nkọtazi Gịnịka ọzọ ya bụ ifu Gịnịka ị nweghị ike ịmazi ọzọ. Ee, Gịnịka onye mee Gịnịka gịnị mee Gịnịka? Ogechi, akwụ m Gịnịka duka duka ịmara akwụ m ya ihe tinka ka ụta mgbosi ọzọ ọfụ enyi nwoke mmadụ ọ na-agba. Cherekwucherekwa ka njọ oyi ị na-achọ ịgwa m kịta na gị na Gịnịka nụrụ ọgụ wee ya ihe tinka kụrụ pan ya bụ na akwụ na-agabago n'obodo. Ee, ọ bụghị obere ife. Ha bụgodo akụkọ Gịnịka na Chukwudị ha na-abụbụ ụzọ akụkọ ochie nwekwa n'ife nchọpụta nwata nwoke a na-akpọ South South ịdịrị anya ọ na-ene gị onye nwere ihe nwere ikwu maka ya onwere ihe nwere ikwu maka anya nwa madi a na-ene gị. Ogechi, Ogechi biko hapụgodo South o gbuchie onwe ya oge tacha ndụ ya ụfụ ọ ga zuo ike etu ifo m nkịta o enweghịkwa m efe mmadụ enweghị dị m efe nwoke ọbụla na ndụ m nkịta chaa chaa ọ bụ ife otu nsi wee nọrọ onwe m ọ na-atọ m obi ụtọ. Ị nwere efe nwoke ka njugodo gị chere ka njugodo gị ị nwere efe nwoke ị na-achọ ịgwa m na ịgala anụzi di na ya abazi be di gị ya anụ onwe gị ka m jụọ gị ya anụ onwe gị si m na onwere efe nwoke onwere efe nwoke mba nwee efe nwaanyị. Ogechi, mfugodi nwoke m hụrụ n'anya kịta enweghị m ike ikwe ka mụ na ya nwee mmekọ ọzọ belụsọ ma ọ bịa mee ego n'isi m mma na omega ego n'isi m mana ọkwa ịfụ mpịta a apịtọsigo m ya apịtọsigo m ya enweghị m ike ime ya ọzọ. Nwamma mara agwụkwa gị gị jee nwee mmekọ tupu ịba be di Ọ gị ma emekọ ka ị gbachara be di nke ọbụla sọ gị mee ịnụ ife nkwu nke ọbụla sọ gị mana ị na-achọ ịgwa gị kịta bụ na nke na-asị gị nwoke nwoke na ị chọrọ nwoke ị gaa n'onwe gị nke nna gị ga-eji nọ gị amakwa m eji ekwuli ya ma ọsịsọ biko abacha bịa eme abacha ịchọrọ maka gị ka m ji bịa maka abacha ụtara m abacha itinye azụ na crayfish. Ife inye emelụ m nye m ofele ka m gosi ka nwoke dị mma si achọ nwaanyị dị mma mma. Ị nwere etu isi macha mma etu a m nwelezie ego m kasa akpụtara m ego ọ nchọsịa gị mma. Ị mara sat kpatara ego m nwelezie ego m nwụọ gị arụ sasịa gị arụ ịpụta na ndo nye egbuke ka ọnwa. Nye m ofele. Nke bụ eziokwu bụ na achọghị m mmekọ mụ na nwoke ọbụla na ndụ m ọzọ. Otu a m nọrọ onwe m biko chọọ ka ịghọta m biko gwuo. Nneọma, n'ezie bụ na nwoke emenwe anaghị obi mana mụ bụ South nye gosi gị na nwoke nke m pụrụ iche. Nye m ofele na ndị be anyị tụrụ inu ise gị tụpụ ọkpụkpụ n'ezi rapụziara ya na nkịta ka ịma ibe ọya ya aka. Mma achọghị mma. South. Ee, Nneọma. Ọ bụ isi na-efu m n'anya. Ee, nke ukwuu a. Oke, nsogbu adịrị. Onye mee mbụ na ị ga-abịa ka ị bịa fụ ndị be anyị. Ee, onye ka iji nwanyị ekwu? Echi echi. Onye ka iji nwanyị ekwu? Echi echi, anọ m be unu. N'eziokwu. Wow. Inye afụ m chi na-efu ha na inye afụ m na be unu. Anya nwa na South bịa. Echi echi ọmalịcha nwa. Hey! Ọmalịcha. Egwu na ịma afa gị nwa mma. Echi isi na-aza nwa mma, ama m na ibu niile gbasara onye abụsọ mma. Olisa daalụ. Mama, onye a bụ South. Enyi m ahụ gwara gị maka ya. Nwa m nwoke. Nneọma. Nnọọ. Daalụ nne. Adanne, ị na-amụrị? Na-ewetaziri onye ọbịa ya ọjị. Mba Nneọma, ịdọgbu m. Biko, ihe mere m jiri ebe ebe a n'ime ya bụ iwe o nwerezie ọjị ọzọ ihe achọba so biko sịrị nke na ọjị. Daalụ nne. Ebe ọ bụ na e kwuru otu ahụ, o nweghị ọdịnihu ihe ị ga-eri. Gosi ya ọzọ. Ka m jikere gị, ka ihe ị na-arụ ebe isi. Nneọma, ebi m obodo ọkụ na-enwu n'elu. Ana m azụ afịa na-azụta ezigbo ego, akpatago m ego. Enwee bịa sị ka m bịa chọrọ nwaanyị mma anọ tupu m onye lụ m aka wee fụ ọmalịcha ada gị nwaanyị. Mgbe na-asị Olisa na ọ ya adịghị ya mma. Ihe ị na-emelụ m onye abụ imelụ m ịma na ihe na-ezu n'oge n'ụwa. Adanne. Ah, Maazị Ude. Anya hụrụ ya egbu na m. Ọ dịkwa na mma ị bịara n'ogbe anyị taa. Be m ka ị na-abịa. Chukwu emeghe nwefụ n'ụzọ. Ahịze Chukwu. A sịkwa m ka m jee fụ ofu ọyị nwoke wee na-anatazi mụ na wee zu n'ebe a. Chukwu emeghe. Ọkwa etu a ka Chukwu si chọọ. A sị m ka m bịa jụọ ije nwa ya bịara kemgbe onwezi ya nọ anọ mkpokoro nke na anụ yọ atụkata m anya ozi ezikwu m ozi nsị ka m bịa ma n'ihe mere. Mana Anyị kwere na nkwa ụbọchị a unu bịacha sị na anyị ga-akpọgbu nwaanyị ada anyị nwaanyị n'ụlọ ka anyị na-akpa ka anyị mara ihe na-emenụ mana anyị aghọtakwa ihe ọ na-akọ kịta ọ kọrọgbago ọ kọrọgbada ihe anyị na-achọkwa ịghọta n'ihe ọ na-ekwu na ọ chọghị ịnụ Ikenna nwa gị nwoke. Ọkwa n'okwu okwu anyị ewere okwu a wee mee ọkwa nwa m nwoke bụ Ikenna zitere m ọ sị m bịa malụ ihe na-eme n'anya na ozuzu unu onye nwatakịrị a na-ekwu okwu ekwanụ nwa nke ọgụ ka ọ dụọ ọrụ igwu ya okwu dụọ ya ọdụ mee ya ka ọ mara ebe ọ na-eje mee ya ka ọ mata ihe ọ na-achọ ime. Anyị abịa ọ bụghị enyi ka anyị bịa anyị bịara ịnụ ya anụ. Achọrọ m ka ọdịmma m na gị kputuo tokwuo ogo. Achọrọ m ka ọ bụ nwa ya emebi ọdịmma mma m na gị na ezinụlọ gị. Biko ọ nawago. Biko ewe na iwe iwe adịghị ya ọdụ mma ma ọdụ njọ. Ọ dị mma ikwuru okwu ka okenye ọ nna gị mụrụ gị. Biko anyị ga-akpọbakwa nwa anyị ụlọ wee dụọ ya ọdụ pụrụ iche etu o si na-adị anyị ga-emekwa ka unu mara. Biko kenekwa nwa gị sị ya na m na-ajụkwa esi ya na m nọ na-eme ọfụma. Ọ dị mma etu o si na-adị. Nke men gịnị mere? South bịakwa be anyị o si na ọchị ịnụ. South? Kedu South ị na-ekwu ya? Ọ South nke maka ọzọ? South ịma. Ee. N'ijebegokwa ọkwa ga-alịgokwa. Hey, na nna nwekwalụ gị obi aṅụrị. Mana oge echiche lo na-akpachapụrụ nwatakịrị a na-akpọ South anya. Ịma ma amara ya ọfụma. Amali ọfụma. Ọ ya ọfụma na achọghị m ihe ọ ga-abụ mmadụ mesịa kịta ọ bịa dịzi aka. Nne, gịnị ka ị ka na-eche? Gịnị ka ị na-akpachapụla anya? Ọ kakwalụ gị mma o na ibido kịta nke ọ ka bịago be gị ikwetekwu ya. Ime na ọ na-eme anya ụla ịma ihe mee gị na nke Chukwudị. Ọkwa ịma ife mee gị na nke Chukwudị. Mmadụ nwere ike ị na-alụkwa gị South. Ọ bịakwalụ gị amakwa m ihe m ji ekwulo o. Kwetekwa South kịta kịta ka bụkwa gboo. Yes ma. Okay. Okay. Obi m nke ịkwadoche ka ị na-eji anụtawa. Obi m na-ejekwa kee ka m ga-esi chịnụ nwaanyị ebe gụnwa wapụ n'anwụ m. Obi m mma achọrọ m ka m jee na enu agụ ka mụ na ọyị m kpaa nkata pụrụ iche. Ọ dịkwa ka ịkpọ okwu n'ọnụ. Achọrọ m ịjụ ada gị nwaanyị ajụjụ n'iru gị. Jụwakwana ya, jụrụ ya. Nne, nne mama. Salt ị na-ekwu okwu ya, o megokwanụ ofu ọnwa na-anụ bụ ozi gị ya ka ihe na-eme. Mama ngwa m ije South otogo m chọwara ya achọgo m ebe mma m ga-achị afụlọ m ya otogo m fudebe South. Ị na-achọgharị South, ị chọrọ South gaa n'ugwu chọrọ ya gaa na ndịda fụrụ ya ị maazị ka o si wee gaa. Ọkwa ịsị anyị nọ Chukwudị, ọ bụ na ị nọ Chukwudị ihe dị iche adị. Imechasị na Chukwudị kwefe gị n'Ikenna, isi na n'Ikenna wee kwefe ya na South. Ọ bụ na ya amaghị ihe anyị na-eme kịta, ọ sị anyị nọ North, o si na North gaa na West. Ee, ọ gịnị na-eme gị ada? O nwere ihe na-eme gị n'isi? Ka m gwakwa gị, ọkwa mmadụ na-eche oge, oge adịghị echekwa mmadụ. Ugbu a ụmụ nwoke ka nwere mmasị n'ebe ị nọ, o nwekwa mgbe oge eru ha ama nwezi mmasị n'ebe ị nọ. Ị bụziara nna ga-anụ, anụchabeghịkwa m ezigbo nne gị nọ ebe a, ọ bụziara ka m bịa nụwa ada m nwaanyị. Ee, ọkwa ị na-afụ ya, hikwa asaa n'anya. A sịkwa na akụ fecha ọ dara awọ, a sịkwa na akụ fecha ọ dara awọ. Bidokwa n'oge chụwa ewu ojii tutu chi ejie maka mgbe chi jiri ị ga-akwa afụ ya. Ee, kpachakwana anya gị. Ebe ị na-akwụgharị ịkwụrụ gaa n'elu ịkwụrụ gaa na ịma amazi ihe ị na-eme maazị nwoke nke ị ga-anụ. Kpachakwara anya gị. Nna, obi m, achọghị m imebi oge gị. Jee fee enyi gị oge echefu ka mụ na ya kpa. Ọ dịkwa mkpa na ịkpọbara ya n'ime ụlọ ka ije pipinye okwu na ntị ka anyị marụ nke dị iche na egbe na egbe. Ka m jebe kene. Na akwụ nke agbakwa mmanụ ọ dị ka na nke ịbịa be m na ụtụtụ ọ dịkwa na mma. Ọ bụrụ nka m na-egbu akwụ nwa ọma nke na-eme akwụ nke agbara mmanụ. Ogechi, nne m, kemgbe ọnwa gara aga aka m afụ ọkwa nsọ m, ọ na-adịkwa nka ma dị ime. Ee, ịbịakwa hịa kemgbe ọnwa gara aga na efebela nsọ gị ya ka iji nwa ya ekwu na-ekwusikwa n'ike o. Isi na gịnị mee na ịdị ime? Onye tụbara gị ime? Ọzaụtụ na onye ọzọ ọzaụtụ. Mana nke ka njọ kịta bụ na ụtụgo mfudebele ya ma m ebe ọ gawa. Chegodo ka nghọtagodo ife na-eme. Saụtụ tụba gị ime fuzie efu ịmarọzi ebe saụtụ nọ. Ihe achọtakwu ya o. Ebe ọ bụ na ọsọ ya nọdụ anyị eje chọta ya ozi anyị mie na anyị achọtakwu ya o. Tụba gị ime fuzie amarọzi anyị amakwa ihe emere ya o. Saụtụ ọkwa m na-aga na nke na-eche ike afụrọ m ya. M na-aga na nke na-achọkwa ya afụrọ m ya. Ọ bụla echi ngakwa ka m chọwa ya. Ekwu okwu echi nne, ị ka ga-eje ya azụ tata o. Ị ga tata malụ na ya afịa. Ị ga-agachi ya azụ ma na ị ga-afịa o. Ka a na-ekwu a na-etekakwa. Afọ ime ada ekpuchikwu ya aka. So malụkwa ihe ya eme o. Ka na-ekwu okwu echi, ị ebidogara nke taa nke abalị a ihe ebe jebekwa ozugbo ozugbo. Ọ bụla ofufu ka mara ebe anyị ebido chọrọ. South! Uma! Uma! Como que vive? South! Uma!